ebe ihe ụtọ dị ụtọ ka ọ dị maka na nke si na-agba gị gara ya wụkwa n'ara ihe njikwa ekwu ihe abụ nwaanyị ọbụla ịfụ ụkọ n'aka ọkọ na ngadi ya ọ ma ebe ihe ụtọ dị o nwere nsogbu nwere na be m abụ nwunye m nsogbu nwere na ndụ m a niile bụ nwaanyị a ma ọ bụrụ na m anwụhụ n'oge m erughị nwa na okwu agwụna nwa na akpụkpọ na Jizọs switch ni makwa ka ọ na-adị ihe emeghị ịchọ o mekwe m otu a kedụ ka m mesi wee netega anya n'abalị ihe a na-etinye ebe ọ ya abazikwa ka m emuzi ebe a abụ m nwoke akwa na bụ nne m ị na-eti daadị ozigozie daadị nwayọ ọzọ nwoke a dị mkpụmkpụ naanị wee jee nwaburu ihe karịa ọ bụ na ntie nwoke a ihe ngo mmadụ nọ ị mara na ndị bụ nwoke nwoke bụ nwoke ị mara na ndị bụ nwoke ọ bụ nwoke niile bụ nwoke anụ ọhịa na-ebe akọ nwunye gị iwepụ maka oru n'abalị nye ya eji nyekwe ọtọ ya aka ihe ọ na-apụzi gị n'ezienu anaghị amụzi Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person ifi bụ nnukwu Diana nne n'igbu emegbu Diana na-etinye mụ n'ọnwụnwale hey Okomana lapu no komisi we juva daya Okirikata daya ai ukunwa bobanya hey Okirikata daya Diana iya watabukata pila Diana mbeso gide ginaro na buni yo buni chali ya hoka mwa ge meleji makukwa mele na mjora pune sobe hivi mwa Diana leso kukwa wewa Diana Diana
Nwata ga-ebu mmadụ. Ikuru kuku kwa n'anya. Oke ko le ja agbara mu churi mu no. Ke udi egwu di ko nka egwu akuna. Ke udi egwu di nka. Mo ko ka mane na agba akuna ka de egba nka akuna. Akuna bo ni dobi ene no n'eri. O ya agbara dobi ene n'eri. Papa kedifo ma nweku nke ba mu n'ezi n'una. Otu aka esi anwangere. Nke gbara m egwu akuna. Otu aka esi anwangere je anwangere mmadụ aje anwangere otu esi anwangere. Egwu ti be hu na. Dozie ya ti ka be mmadụ. Papa gene de. Every day so no no. Gene. Ko unu mere. Ono ni eme. Unu ni one ihe ni na eme. Unu no ni mu na nwa bia ba we na agbara m egwu akura. Na agbara m utu ni mu no. O mu utu ni no unu na agbara ni mu no. Atara ha. Aru chacha be mu na. Dika be ibe m side. Papa, egwu na agba ka ipolo egwu akuna. Egwu na agba enwulo onwe ma anwule. Mba, egwu ndị pastor na agba. Mambo. Na papa ya budo bo enwula musu no anu ade. Every day so. Ewana cheni mi ihe. Oh, ine sohari na village a. Mụ na gị na-akpagharị ebe niile. Nche mi ihe. Imane mari ihe. Imana na mpa iwo bo ewura musu. Imana ke kan jo mo na mpa na nkuri mo ba. Isa na nube. Baba. Let them go. Ọkọ tu ni ye. Eku me bura mi de hi bi una ga. Eku ga da after we mu jina mo ndoro ba. Ọkọ tu ni ye. Ola de efo. Omo bi enfro. Ola de efo. Unu je le sese kuka. Unu je le tete kuka. Na to wan we je ba to ba le na ba kuka no mu na. Ofu bo so ji anya ta onye nwe. Eku ro si. Woke di ka wan di ka woke. Onye unu na ba tra ndi wan ya ba hu. Ndi woke aba hu. Mecha ka mo na nunu aya ba. Ko kwa nko si to pe nunu. Mana asila wan na ba na ilo mana ki ebu ni. No ya ka o wa. We mo ta si unu. Sia unu. Le frère nous Diana. Hey! Hey, meshikono no. Meshono siso. Okay, ndi okay na eba akwezigo ngata. Itoro go get one. Meshono siso. I was in so what I get Chito. I told you. When if you the money go all the money. Hey, I'm sure about how you. But you're so. You want you believe that. Oh, go on, was it? Oh, but now, King, we are that believe it. Oh, Roma. But I want to go on. I'm going away. I'm not bomb. I can't believe. I can't believe. No one booze of food. I go to the market. No booze of food. Nay, I never see you get.
Nchimebu marụ maka ka yo. Ọ ma dị mma. Akwa nwa potato. Akwa nwa sweet. Nwa dị mma. Kedụ afọ gịnị ka a na-akpọ ya? Como onye isi fugo. Kezi apaga. Ụmụaka nke yo. Hapụ n'ụlọ onye a, ndị ha ọrụ. Nwa dị oke. Ọ mụ tọsịrị ha ncha. Ọ na-abịa ọrụ báyìí. esi anya na ihe afụ na ọmụ tọsịrị mmadụ niile nọ here. Anyị na ihe ama na ọmụ makasịrị na fencha. Ama obodo a niile, ha ncha niile na-aka akwanyere m ugwu. Ọ ya na-eme oge ọbụla m na-apụ ha na-ala ka iso m n'azụ ka ha ewere ike na-enwekwa ebe afọ a na-ere. Ịma na ụmụnne m. Nekwenu Diana. Ifugo na mma gị bịa na-ebute esemokwu ebute ọgụgụ obodo a. Na ị ga-akpachapụ anya n'ife niile ị na-eme ka o jezie ese na ka fa tụbana gị ime na n'ife m na-agwa gị. Mama, anụgo m ihe ka m ihe nchiri gwa ya onweghị ihe ga-ejikọ m na ndị a. Ewepụ John, o nwere onye ọzọ m na-aga anyị. And enweghị m ike ịhapụ John sobe ndị a na-enwere aka ọrụ n'obodo a na-akwụ ya ndị efulefu a na-enwere ihe a na-eme. Nwee ike ịhapụ John maka ha. So nwedị ihe jikọ m na ha egwu atụ na gị nwedị ihe gbata. Nwa m Mama, na ife nchọ ịgwa gị bụ eji n'ike achụfa. Ị na-anụ? Jotu jiri nwayọọ, ọ bụrụ ife ị ga-etibasara, ọ bụrụ ife ị ga-anụ ọgụ, ọ bụrụ ife gị na va ga-akọ ọnụ. Ị na-anụ? N'ihi eji nwayọọ sobe afa. Ama m nke na-agbọta maka na ị mara echi na o nwere ike onye iji ike chụọ ọ bụziela onye abụ onye ga-abịazi nnụọ gị maọbụ onye ga-enwe ego n'ime fa ncha. Ị na n'ife na-ekwu jiri nwayọọ n'ebe fa nọ o nwa m. Gbaje ka ideti ibe si n'akwụkwọ na-eke oyebe ego. Ịmago na ndị mmadụ ga-achọtaba anụ tụkịta chọtaba anyị. Na-eke anụ afọ oyi ego o aha nwa m. Nekwenu Diana. Nwa Monica. Ogo Wuchion. Ka ngotekwu ife m ga-eji siele ndị a pepe soup ma nnala ụgwọ kwuo ngwongwo. Nke unu na-akpọ m ọgọ ọkwa na ofu onye ka Diana ga-anụ. Mụ bụ onye nwata izi fụlụ ya. Mụ nwata izi. Ifugonu na awụrụ m onye nsogbu. Nwoke bisarịsarị. N'ịmara ụbọchị a Diana si m bịa ma abịa afụrụ m Diana anọsịkwu na ọ ya abịaba anyị ọ bịakwuru ozi afụrụ m mana na nke eziokwu na mụ na nwanne m nwoke na ndị ọyị m ihe mere ha na-ada ala ka isogharị ma na-ajụ ga-ese Diana wụ na ha na-asọpọtụ na akwado nke Diana wee onye ọmụ. Jakasị anya arụ ọmụ nwa akụ na-atụtọ n'elu ilu
akpọ m akụ oyibo ụtọ ụtọ ịkpọ m akụ ilu eluebi ị na-eme anya na afọ ụmụ ị ma na ọmụtụ kọfachere bịa ọgọ na ị na-awụ nke m ndị ewu ụmụnne m biko ọmụtọ biko macha kọfachere ọ bụrụ egwuregwu ya zuo ọ bụrụ egwuregwu ya zuo lapụkwa na anyị na-egwu egwu na-amụkwasị n'obodo anụ a kwuo esi bịa ịnalụ Diana akwụkwọ m ose nna Hit na-eme gị n'isi. Ọ nụkwunu ga-eji n'ọda na nwa. Arụnle m ọkụ. O nwere uru ọ bara ya nwe ikwu obi ya. Diana ewere ogo onye ọ chọrọ iwe. Onye na-achọ ọzi ya rapụ. Mmadụ Diana. And ọ bụ mụnwa. O nwere ife m chi ikwu kịta. N'ife ga-eme bụ n'unu ga-agbadatazi na shop ma ebe m na-ele mmanya. Unu bi ebe a unu na-azachasị ife na-asachasị efere maka nwaanyị nwa unu tinye unu fụrụ n'anya. Unu megidezie ya obi ya nweziri ike dizie sarịsarị n'ebe ofe onye nọ unu anụbazie ya mgbe ọ dịrọ maka si ọgọ nwaanyị ọkwa na ọrụ nọ na-ewu ọgọ ma pịakwuo ive nna pịa ụmụaka. Oke ọgọ ọka ị ga-esi pịa nwa m nwa harapụ mụ ya abịa ngwa kelesi ya si ala na-ekene si na-ekene ya si ala ọba na-ekene si ose kenele ya kana ikare si ala ose kenele ya si ala ọba jini ya Mama agwago m ihe ya ama nsogbu adị amgo m ihe okwu ama ihe nchi ikwu bụ na biko achọkwa m ọgụ achọọ m esemokwu chọkwa m n'ụzọ ihe ọbụla ebe a nọ unu achụkwanara anyị ndị afịa biko kwanụ ọgwụkwu ihe nchi ikwu na ọ bụ na achọrọ ka okwu bụ ya akwụ nke mere anyị anụgo unu anụgo ife ọmarịcha m kwuru ngwa kedu ife afa ka ife m na-aza ọnwa unu ncha onye nke ahụ ya onye akpa anyị ncha niile nke a nnu nwanne m nwoke na nke ahụ obele na-abakarịsị ọba onye ọba ji ife na-eketa bụ na nsogbu adịrọ unu ga-ewere anyị zachasịa ebe a niile unu zachasịa unu asa efere kpokolila ndị afịa ji ṅụọ mmanya fichaa tebụl kpochakwa ebe a ka mụ na ọmalịcha m jee sie nri unu na-eme ya ka mụ na Diana ka anyị jee n'ife anyị siri n'ọkụ ka anyị site unu ndị ka unu die Someone na efela ọfụma ka nche adakwara na ya unu ga-ajakwa shọpụ tụtụ ibe pịa wọta ndị mmadụ nwesịrị Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person ifi bụ n'ukwu Diana nne n'igwu emegbu Diana na-etinye m n'ọnwụnwa lee hey okoma na lapu no komisi we juva daya okirikata daya ai ukunwa bobanya hey okirikata daya Diana iya wata bukata pila Diana mbesogide gị narụ na bụ na ihe ọbụla ị chọrọ ihe ahụ ka nwa ga-emele gị maka ụkwụ a mere na m jere apụ na-esobe gị ivi mmụọ Diana ga-esokwukwa wewa Diana Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person
Nekwenu Diana o Nwa Monica o Nwata ga-ebu mmadụ This girl go kill the person Nekwenu Diana o Nwa Monica o This girl ga-ebu mmadụ Nwata go buy person Ifi bunuku Diana Nani buwe Diana netinye munongu wale Hey Okoma na lapu no komisi wechuva daya Okirikata daya Ay Ukumwa bopanya Hey Okirikata daya Ay Watabu katapila o Nekwenu Diana o Nwa Monica o Nwata ga-ebu mmadụ This girl go kill the person Nekwenu Diana o Nwa Monica o This girl ga-ebu mmadụ Nwata go buy person Diana, American, Babutania Futo. Diana. They go by ya fu. Ele buku igbe. Igbe ya fu kana. Wanene ni ago. Nani ni akunu diego. Go butamile kwa. Ankunu lia o. Aha. Dan menos son. Biko ka ai we soro ya bo. Hey. Biko lu. Naya. Biko lu. Emana mwa na the do the build the be sef. Amalo. Mmadụ Diana. Ana abịa. Ka nke unu. Mbana. Una nasi ndio ya makatene. Mbamba. Ihe nke akarigo. Makatene de. Ha? Anyị tani na tara funu ebe ahụ. Wee mee ihe niile anyị mere die. Ji apụta nnọọ. Unu dere sọsọ ndị ahụ na-anaghị. Imani ya warụrụ ana. Aba ko na mu wonne ko ya ngoni shari mi asem dara fu ndi ozo no na o wutakwa mo o wutakwa mo Bala ndu ite bugo ni ya kpara akpa ya bugo tala before I gaba so ki yere kuzu wanna na ya eme so ga melon so no kem ife ai ko fina agba ki ine ba atatori agba yi amadi no to anya nyu kwuri kai amadi no to aka ede ezu ka ngwa obi dị gị n'azụ o mechara batawa amadị n'otu aka ede chegolo oke na-egwu obele nwa dị ka na-egwu egwu obele nwa ma ga-azụ aka na kịta kpalachapụ ya anya nsogbu adọrọ mana ebulu kwa ọ na-aka ọ ya adịzi ifuru ọnụ unu tiri ya ọ ya adịzi ọnụ ahụ ọ gwara onye iwe o ngwa na ya akwado na ọ ya ebido gị ha oke ọkwala o si m na nna esu mmadụ mụkwara nwa ama m nwa nwoke taa chukwu ọkwakwana ebe ka nwoke nọ iwe were mma adịghị m ọba iwe si na bụ iwe were mma wee bata na be odogwu dịka ha ịmara ebe ọ nọ ọ maka na ahịa adị mba ahịa adịkwa ọzọ nweta aka ilu
Quer sair que não? Quer pagar de self? Sim, na mão me baki. Mala vaga. Ko sina agadi. Hey, aba kono so. Dali ayadi no na lo. Ayadi. Hey. Ebe kono. Bugbo mo la agadi ko shin na gidi yari shin na go nyoshi. Anoma. De ko de bumbu dika iga je buru bumbu dika da na kongo. Da se ma agadi. No lo nkwa. O maka no mu aka ma no eba. O wure dia fo no na eba o wura ka do wa gon. Eh? Ka de buga de se baka eba. Ka gwe. Ano ya. Aga iko isi. De ko na nyawo. Yeah, no, I like the Mizuno. I'm out to be more than I had before. Out to be me. And I be here by me. What I miss, I really be Rikim. Can you imagine? I'm Mamma Di in Sus. Kion. Hi. Mana I don't come on down. Didn't I talk about Nana? Nana cannot talk about. Go on house room as well. What the guy I got now here? Man, the Kuzana. I'm wearing a malam Mizuno on the bottom of Flam. Okay, I feel when I go to Nadi, you might know. When you see me, this is a wire. Go and see me in India. I'm not a young It's not it's not plugging up because not because they are not small, not because they are cabin. It's a mamma. On if you can unlock. On Alana. He can live in life and I can't get a use no kuzu. But I'll go back in one. More came an eye. I know we sleep. I know we sleep. Nekwenu Diana. Imano boy here in you. No kudi ko no putanezi na no goma kamai. Muko bona. Nam anno no na no goma ka ego. Mo no na no goma kana. Mo no muru no na azo. Opedie. Anu be afu be mebi he no na adabu he no elu. Anu be nwoke mara no na enwu ye ko na be. Ye na no obo nwan mara no ne kwati. Bo. Negodo umokrobie no. Umokrobie no dikunu. Ina ekwugo dị ka ị na-ekwu. Ịmakwu ihe na ụmụntakịrị wetara anyị n'obodo a. Ne ha. Ifuru onye nka. Ha na-enu manya dịka ndị oshi. Machi empa. Papa, ivi di ekwule ive ị na-ekwu etu uwu. Maka ihe na-efu bele nwata a na-ekwu maka ya anya. Papa, kwa mmeru na-ejere. Ihe bụkwa nwa onye zefuru nwamba. Nwa bụ nwa izi mfụ. Mba ọgwa ka ọ dị. Nwa izi mfụ mpa. Ọgwa m ụzọ wee fịa. Abịa na-atụchi m aka azụ maka na mbe atakata onye iberi wuta ekere okeke o ya kapani mma na anyị jere were ke n'anya fụ nwaanyị a na-ekwu mara na nwaanyị orugo ogo ite ọkwa maka a na-enwe ụmụ agbọghọ ejiri kwụ ụgwọ agadi ọ bụbụrụ nwa agbọghọ ejiri kwụ ụgwọ agadi ka ndị a na-azọ ya n'afọ ka anyị gwa maka onye buru mmadụ ụzọ siri ike na-ebu ụzọ enwe mkpọkpọ anya Chabale mbo amaka mo nyunu na kwa na guru je tikokwe nwata na anya ife eto kunu n'ifu njanu nwa amele amado we hunu na ya no ya na ekwa na okwu ebu nwa eji ahụrụ m ya na ala obi meshon ida no meshon na ala obi
I'm going to get with a million. Give one number, you will a million. Mudiaga. Now, what are you going on about? I say when you were can't you take me my yes and oh, because can't you take me. Come here with them, Dana, with them. What I got with them as in Milico, I want to Tomoko. I want to room. I make it a son of me. I make it a son of me. Everybody knew. I won't get it. Take them to me. Why you're there? No, I'm going to Afum digi ya egbe ebe ha na anu ogu. Di m kwa na egbe. Ebe ha na anu ogu. Ka ihe ka mmezie gị mega kwa na ebe ọbụla. Fa chọ ka ndị ebe a. Ị gakwa na Stefan Amada monwa. Ị ga na ebe. Jezie me gịnị? Si gbuo ebe a. Ọ bụ na egbe egbu nya gbuo ka ndị ebe ahụ bulu ozie nata n'ụlọ. Nya gbuo ya. O ife ya adịrị ya. Isiri ya jema. Ya si gbuo nya ebe ahụ. Si gbuo nya ebe a ka ndị bulu ozie nata n'ụlọ. Akụkọ mma na-ebịa lụ. Mama, do you want to look at go this way? I'm over there, but You knew. Pakubagana. Pakubagana. My go out. I'm a Kampakubia. You look come and Okubagi. Thank God they didn't know who. Tana Zoya. You can clean him, Jenny's clean him. Look, I'm clean him. You don't know. When he Jenny don't come to Oh, si be away for Gallo. Yan in young wicked log, Macawai. When you hear be hooking you wind. India. Madam, you want to come up with John. No, don't be an ally. I'm going to do a time. very good, dear man.
ugwu ife niile bịa ugwu. Unu alụghị ọfụma. Unu agbaligo nnọọ. Unu nwala. Ife mebụ na unu ga-abịa anabakwanụ maka na anyị akara osie nri na unu abụgo na kịta ka m si abịa bata o mbọsị ọzọ ka unu libe o na nye adịrọ kịta. Aki, ke mbọsị ahụhụ n'ọkwa gị? Ogo ọbụla ị na-emebe mmadụ. Nigori nnọọ nnukwu dị ka gụnwa, nigori mmepe ijere mmepe mmadụ na nke Diana fa. Kedu ife ọ dị? Ka m gwa gị ijiji ite ike na-eso ụzọ ana mmụọ. Ke ya ọ dịrị? Oge ọbụla ị na-emeghere ka obere nwa. Ịma na ọgụ nwa tọchara. Hai, Diana ego oye esu efu. Rụọ ọsọ gị. Nwụọ ọsọ gị. Diana, oh my baby, oh, I love you, leave you and go. Diana, oh you woman, yo, now you are go marry yo. You must see yo. You man, a woman, and the thing they will take on inside. They go to one who Bani, Kalia statement. Okwefo, owu na eje na nke nne Diana ọzọ. Mgbanwa, anyị amala onye ya eri ulu, mala onye ya agba ọwụm. Amala onye ya chi ọchị na onye ya ka ibie, lie ụtọchị. Mgbe anyị jere ọzọ. Ọ bụrụ na eje nke mmadụ ya. Ihe mebe bụ mmadụ ebe ahụ, mmadụ ka ya eje. Anyị chere efe. Mma njekwa. Maka onye owere ịhụrụ na-akpa ike na ilo atabu ya na-akpa ike onye ahụ anụ ọhịa maka na ụtụrụ si na-akpa agwa ebe a okosi m na ụnụ bụ mmadụ ụnụ na-akpa agwa dịka anụ ọhịa. Chekwala mpo chele. Ọwụ na ịchọ na ịgwa anyị okwu mpo. Ịgbara ya okwu dịka ụmụaka ịmụ na amụnụ. Ịgbara ya okwu dịka ụmụazị ka na-asa alụ n'afọ n'afọ. N'ọnụ ịbịa atụrụ anyị inu. Ị na-atụrụ anyị inu anyị awụ anyị abịa meeting ndị nzekọ nke ndị ichie igbe. Ọ dị mma echere m ịghọtara ihe m na-ekwu mana mara na onye a tụrụ irulu kọwarị ego ji wee lụọ na efuru na nkịta. Oke ụkwarịrị nke ịkpali nne m nna anyị akwụnye aka kịta duru ya anyị mụra. Mpa na-ekwukwala na ekwesịrị okwu gị na ahịm afọ okwu gị abaghị uru okwu ya okwu ndị ara ị na-ekwu iwepụtara n'oge kama isi anyị ka imebe ka nna anyị ịbịa sibe anyị anyị mebe ka gị nne gị na-emezi dị ka nna Akamasi iji ekwuri ya maka logwe meri amaka iyi akamasi na emeri amaka iyi o na-ekwukwu ewu meri amaka meri na-eje ozi mpa ifela na-eme na ndị na-ata atụkụcha egwu nke enwekwula ezi ule atụ isi amaka ihe na-anaghị eme unu ada n'unu ka unu aka ọnụ ọkwa n'unu ga-anọ n'ụbọchị ọ ga-abịa dowe oche anụ na-aṅụ mmanya na-agarị mana nka nsecha gị na-ezuzu ezuzu anwụrụ ogbukwu egwu unu akpọ m anwụ nya ihe kpọpụtara mụ na ụmụ m ebe a bụ ka ịkpalịba anyị nye isi nnọọ n'ụlọ kpọpụta anyị ebe a ka i were anyị mebi fesa gị ọkụ ya nwụrụ eyi nji sikute nnọọ n'ukwu di ya mma Mbay na
Nekwenu Diana, Nwa Monica, Nwata ga-ebu mmadụ. This girl go kill the person. Nekwenu Diana, Nwa Monica, this girl ga-ebu mmadụ. Nwata go buy person. If he bunuku Diana. Ngai na gari ngom. Eba focha Ọ dị na mma nọ nsogbu adịghị. akpụ dị ebe a. Ana m abata na ọ bụrụ na mgbe aka ụmụaka na-akwachi ụzọ ha ya akọba ịhụ ya gwa m eziokwu ya nwunye gị na ụmụ gị ejidego gị otoro gbukwa gị ebe a ndị gị ka onye nwaanyị nwunye ya na-eti ife ugboro ole ka anyị bịagoro ikpe ihe nwunye gị na ụmụ gị gịwa kwadosiri iwu kiliwi na-ewu ohi na ịkụrụ ọkpọ na Cameroon ka ọ na Ghana ka ọ na Togo ka ọ ebe niile gịnị mekwara ị bịa kpọrọzie nwunye gị nwunye egbe tigide nwunye gị tigide ya fọọ ya shi n'ọnụ fọọ ya aja n'ọnụ enweghị ihe ọ na-eme gị ya gaa kpọrọ nwunye gị bịa jagadaga ya chadị m enweghị ihe ga-eme nwe otu kpụrụ ihe imenwuru ihe mere gaa kpọrọkwa nwunye gị na nwunye gị ya bịa sowe gị na-asị na a ga-eche egbe a ga-echizi ọnụ owu ya onye ụdị ịgbara otu fonye ebe ị mara mbukiri wi mụnwa akụmọkpọ ebe niile akwa gị ka m kwanyere ugwu ụbọchị ihe nnachi ịgwa gị bụ na ọ bụrụ na ọ bụrụ ọkwadị gị ka m kwanyere ugwu ụbọchị ahụ ya na egbe maka ọ bụrụ na ọbụrụ na m kwanyere unu ugwu ihe a nkụrụ kiliwi Nwachukwu ga nkara ịkụ ndị kụrụ gị ihe a ụmụ gị na nwunye gị nwụta nwa m ya akụkwa m ihe n'ugbu a nnu nwanne m nwoke ịmana ọgụda ka mma na anyị ncha aka inu nnu ọba na mma bụ ose na anyị dara iberibe anyị wepụ m mba gụpụ m onye ọbụla dara iberibe naanị gị dara iberibe mba ọ gụwara iberibe asịkwara nwanne m nwoke onye iberibe ka ọ bụ nke ka ewute m ọfụma ebe ị fụrụ bụ ka John si bịa nnọọ jidie mịa ya ọnụ na-amịa John ọ dị nke ọmụbụlụ John ọ dị m ka ọmụbụlụ gị na-eri uru a John baa ọpụta John ịba ịpụta John na-apịkọ nya na John na-ahazi Diana nya na John nọ na-ebi na ya na ọkwụrụ anyị wụ ndị Igbo na-apolisi ishu onye Hausa a na-agba ya agba na-ewute mbụ n'ọnụ John erika ka o si amị ọnụ adịghị mma
Ọka mma na ncha gbakọtara ọnụ wee chefa ya eme John. Ọ bụrụ na ya na ndụ anyị ndị ya na ndụ pịa ya gosi na ya nwe obodo ọ batara abata. Eziokwu. Chelu. Rapụkwa n'ife afụ. Na John anyị na fe ebe ekwu okwu ye. Ọ hụrụ Diana n'anya. Nke okwu. Ya ofuki ananya fobia. Fumie ya fumi. Ofuki ananya. Ọka mama na rapụrụ ya John. Ọka nọ. Ọ dị nka ma nọ n'igwe ma mbụrụ John. Before mama kpọga anyị ewu. Anọfịa. Ịmana mgbe ihe a na-eme echekwa mmụọ m. Nke ka njọ na nke ka nta wụrụ dị na John buru nwa. Ime ihe na-echegodi mụ anọgodo ebe a na ihe na-echegbu na ya nwụrụ na nwatakịrị nwaanyị a na-akpọ Diana emesịa wee kwute Diana n'ime anyị ncha na kedu ya kpọrọ Diana maka na mụ amagodi na ọmụọ na Diana ama ụmụnụ mgbe ọ ya ahọrọ mgbe o ji ahọrọ gị ọmọgụma onye ma otu nwa nwoke ya rifọziere rifọrọ gụ ma onye gị otu nwa nwaanyị o nwere ike erifọziere nwanne m nwoke ose be anyị akpọrọzie ya maka nwa epeka maka isa anyị wee rie nye ugwu dị nsọ ọ dị egwu gee ntị ụmụnne m aka mana alapụla ife anyị na-eme ka anyị tụọ na alụ naghị esi wee ti John ka anyị bie ya aka ọ bụghị ka anyị nye ya na ndụ anyị nye ya na ndụ ka anyị gosiere anya n'obodo a nụnwa aka iri anyị na-ekwu ka anyị gosiere anya n'obodo a ọ bụ na ndụ anyị nye ya ọkwa ihe mere na iji ala kịta nwanne m nwoke a hụrụ m n'apụ a ihe mere nji na-aka anyị ka isoro n'apụ a bụ ị na-adị ewetakarị ezigbo uche rapụ onye a na onye a o nwere ya mechi ọnụ mechipụ ya ọnụ John anyị ma mgbe anyị na-afụ John kwụrụgbago John akwụrụgbada John ejesie nnọọ nata nnọọ onye nọ na-echụrụ ụra mmecha ya emeghe John ọ dị nke ọmụbụli John ọ dị m ka ọmụbụli na-eje n'ikwe owuru anụwa nke ezigbo ikuku na-apụta ya John na-ejezi apụta John baa ọpụta John ịbaa ịpụta onye kwesịrị isi anyị na-akpa nkata ọkwa John nọ n'ilu m ya daa n'ọnụ ọ bụrụ na ọ mịa ọnụ na-ewute m nọ na ọ mechaa anya mgbe ya niile anyị a na-alị John na ya na ka ọ mere ịba mana tupu a na-alị ya Diana ka ọ mere ịba anyị ya akụziri John na o nwere ife ọkụ na-eji ntị ọka eme na ọ na-ewere isi enye n'ọkụ ọkwa n'obodo a mana nke wee eziokwu bụ o nwere onye ya afọ ezigbo ihe n'ụwa ka ọ hapụ iso nna o nwerekwa onye n'ime anyị dịka John nwoke ịmalụ ugboro na-esa efele na-asa efele akụ ilu na-agachi efele nnu na-asa efele maka ofu ukwu a ọba na-epik na-ewekọ na-atụkọ amụta nwa kọstọma ihe mere na anyị aplanụ ka anyị esiwe anyị akpanụ ka anyị esiwe anyị akpanụ nkata ọfụma ka anyị esi wee mee ya mana nke wee eziokwu na o nwere ebe anyị eji iru anya wee tụrụ nke John ọ bụrụkwa na idowesịrị iru ka iru n'ụlọ na-apụtaghị ya a nakwa apụ anyị Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwanyị ọma isichago isizikwara ngwa jebe Diana kpọrọ m Diana si ya na nsị ya na nja bịa kịta na nchọ ka m na-efu gasị ike egbukwa n'oge
Thank you. Bamba, jiri nwayo. Eh. Ebe na ebe anyị na-ezasara zivro nnum niile. Eziokwu, obi nji nwa na-eme ya. Jiri nwayo. Mana mmiri adị okuri ndị ihe eji ya nwayo, jiri ya nwayo nwa obele. Kama mma, imetiri ya chacha. Ịnọkọta ije solu ndị ala anụ bọọgụ. Budoza na-aba anụ, anyị solu anụ bọọgụ na ya. Soka iti gbuo oge. N'ebeze m mmiri ọkụ da na kedu ife unu chọrọ ka mme ka ife nke eme? Mama nsogbu, mama ife onye be nkwukwa no bụ eziokwu. Aka na ajụdị onwe m n'eziokwu ịnọrọ oge eziokwu. Kwesịghị gị nụbụ ọgụ maka na adadị ibu anyị ala. Adadị ibu anyị ala. Amanye gị oge nataba. Ị ka agbafa nkịtị nataba. Mana ijikọ nje jụọ ese ọ bụrụ na oso ka na-akpọ gịnị na ndị otu n'aka ha dị ya. N'ote ga aka hapụrụ obodo a. Mana nsogbu adịrị. Ifuru onye ọbụla mere gị ife a. Onye ọbụla aka ya dị n'ife ife amere gị. Nna ekwe gị nkwa na mmemme kishọ na mmemme onye ahụ n'obodo a. Boy, obi m. Ekwenye m na nke ikwu na eje chọọ ndị mee ya. Ịchọ ka etikwa oge ka esite mma. Ejekwana John biko. Ịchọ ka etigbuo gị egbuo gị kịta ka e ga-eme. Ka anya bakwaso nke mma. Ejekwana biko kwa. Ikwa nya baso nke mma. Nsogbu adịrị ka nje ka nga gotele gị ọgwụ mama. Obi mana nsogbu adịrị obi m. Ị ga-eje ka m pụọ ga gotele m ọgwụ. Mpụtazie ka m buru gị gaa n'ọgwụ ka mma na onwekwu nke ọbara ọjọọ ha agbagburu gị. Dịka ezigbo nne. Asị m ka m unu dụọ unu ezigbo ọdụ ka o wee bala unu na-ele anya kịta nwụ na-afụ n'ihe ndị ụmụ ikolobịa na-enezi anya bụ ụmụazị ahụ mmanụ mma na-eyisi mpempe akwa. So ihe dị n'ime na-achọ ka m kọwalụ gị na nwanne gị nwaanyị. Unu jee unu egote onye bụ mpempe akwa a na-eyi unu isi eyi unu apụwa n'ezinu. Unu jee ta ụmụ ikolobịa nata nnụmụfe ego weneta enu maka m wee anyị na-eli nnu. Ọkwanye ka m sị ka m gwa unu. Dịka ezigbo nne ọ balụ unu ọ balụ m. Gosikwa m. Mama, anyị nwa ka ị na-agwa ihe a. Anyị nwa bụ ụmụ gị. Mama, ị chọzi ka anyị na-agba ọtọ. Anyị hapụ ezigbo akwa anyị ga-eri ga-agbatu anyị ọfụma ihe dị ka mmadụ. Gbaba ọtọ. Nyere ụzọ nke m ga-eme na ya wetara m ego nọ ife ncha. Ihe na-adị eme gị nnọọ. Ihe na-adị eme gị. Mama kwuru m iji ebe onye na nzikwa anọ. Ọchaka amaka nwa. Mama iji ebe onye ome ka nne ya. Ome ka nne ya. Ihe m na-achọ ịgwa gị bụ na mgbe ndị na-agbọ
Okuma. Can you want them to go where no bam? I'm not far, what go? You know, them not far. Or the log, I'll be Dokubam or go. You marry a couple of them. Man, can't get more. You can't get more broke. I can fund them. Hey, I can fund them. Can't get me. Eh, okay. It is fine. Shall we take a moment of fire with the party and get here female or wagon? I put no him or wagon. My way on and then on them. Nagia, but you get Nagia. Because then, because then, because then, I want more. Because they don't know, because they don't know, because they don't know. Because why can you open your corners and no? Telephone to Hamelun. My bidigo. Oh, no more. I can't show. Yeah, can be reasonable. Onwe ebe anyị hụrụ ha, onwe ebe anyị nọ nkọta ha, esi ka anyị bịa nọ mara ma onwe ka ị ga-agwa na ya ebe ha nọ ma ha dịkwa ndụ. Hey, ife nna-achọ ịgwa unu bụ na nwa unu nwere ife melie, fa dị ndụ. Fa ya dịkwu ndụ wee bata. Ya na ebe ha nọ ha dị ndụ. Fa dị ndụ. Nna anyị, isi na ha ya anata biko kemgbe ha nwee ike ịbata. Mgbe Chukwu kwuolu kama na ha nwere anya na-egbe ezigbo ife dị faya dị ndụ wee bata ya ha ga-adị ndụ were okwu ha wee bata faya dị ndụ wee were okwu fa wee bata afụkwuo fa nwere ife ma Chukwu ekele jeben ma mbata faya abata nwere ife ya emefa ya na ha ga-adị ndụ wee bata fa dị ndụ nwere ife ma ebe Gini gia nini, negura haru gini. Amara kwa myenji sikote nono budunka. Hey, na gapalo manuzo. Eba mna gifumbo sente wasimo ya. Mabodo. Yobu ni ngono hai mama, imani jigono hama undio. Hakukwa ni oku. Haku oku. Na gana uzeba mna gifumbo sia. Ndi wanu sinimo ya obodo. Bife mo ene mna na piam. Nya piam na ebo ya piam setu. Nke bo kudi ati o. Chiti bulu. Au. Jiwayo. Au. Jiwayo no. Obuna oba na oseme. Mmas no ha wa me ya. Kama ha no re. Keno di opose. Oba no ose. Di nkwadobe itigbu onye ọbụla bịa nso. Ha dị nkwadobe igbu onye ọbụla afọ n'ebe nọ. Mana ha nọrọ ya kemgbe ụzọ ụka na-abụ ndị be ha na-achọ
Kekwa n'ebe ha gaba. Amarụkwa m o. Nne ya na nna ha achọsigo ha nwụdụ onye ma ebe ha ga. Nne ya na nna ya ejego na nke ndị nwoke dibịa. Nwoke dibịa si na ebe ha gate aka na anụ ọdị nso chachali. Maazị m onye nke masị na ya nwere ihe nke uche gị kwesịrị dị ya maka na o doro m anya kịta na n'ọmụ na gị na bụ ka a na-achụ ị na-eri kpachapụ anya ihe bụkwa ndị nka ya bụ ije gotere m ọgwụ na ahụ niile iji kwuru onye kemist esi ya na ya ama niile Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person ifi bụ nnukwu Diana nne n'igwu emegbu Diana na-etinye m n'ọnwụnwa lee hey okoma na lapu no komisi we juva daya okirikata daya ai ukunwa bobanya hey okirikata daya Diana iya watabu katapila Diana mbesogide gị narụ na bụ na ihe bụ na ịchọrọ ihe ahụ ka m nwa ga-emele gị maka ụkwụ a mere na m jerapụ na-esobe gị ivi mmụọ Diana ga-esokwukwa wewa Diana Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person Nekwenu Diana